Biko. Iwo ball kpuwe miru. Ogbali obo anya. Hey, ka ekwe ndị chọ ka high chief Uduakommili mele gị. Abịa m na high chief Uduakommili onye m ụlọ. Ha, wow. Ụlọ ka ị na-acha? Okay, ka ekwe n'ife na-alụ, if I may ask. Ana m agba bọọlụ. Professional footballer. Professional footballer? Oshimen. Hey! Hey! Mba, ọ dụrụ n'ọkpa. Okay, how old are you? I'm 17 years. 17 years? 17 years old. Chigodio? Or your football age or your real age? My real age. Your real age? Real age? 17? Your real age? You want a football age? I was in about 10 years or 13 years. One day na ball. Niya na si adorama. Okay, na ka ekwenu value nge return nge ige wetelu mas my tenant maka na need onye obuna ga-abata na my house onwe ulu nge return akia. Yes. Not just on akwụ m ụgwọ. Tenant with value ka chief Udu na-achọ. High chief Uduakommili uru m abakwa na iri nne. Okay. Number 1, I'm your fitness coach. My fitness coach. They make sure we need enough fit. You talk now like this and put your buy your field in they jogging. Okay. You chacha yi. May you okay. Education n'ime. Ọmacha your billionaire stature. Health benefits go na wetokwe. Ki we dozi ani we flatter we this is sexy. Hey, afọ aka ya ba ospo n'ime afọ dị go tick. Okay ya ba. Na na wosa. Hey, okay ya ba. Okay. Andugo m ife ikwu. Mana the most important question na mma ajobu kedu ka ị ga-esi na akwụ m ụgwọ na maka na ihe na-emekwa na business. Yes. Ọ bụrụ nke ọlụọ mgbe a ga-ereni ụgwọ ụlọ echebe mgbe na-eje gị na watara m keke si ara akwụ ụgwọ keke na-esi akwụ ụgwọ ụlọ High chief Uduakommili ọ ka nwetagodo ebe ndebe isi na-ejesi traya hope na ya assign m ego akarị ebe niile nkwazi ya ụgwọ ụlọ oke idebegodi isi be m iwe jebe trial ụgwọ ụlọ lụọ olile anya kwụọ okay a na-agha ụgwọ ụlọ iweta olile anya nye chief Uduakommili 17 years old footballer. Bema bro beba na edebe ndị trial. Ọbọkwụ camp ndị ball. Ọbọkwụ camp ndị ball. Ọbụla ebe a na-eme training. Enugo. Nna ife menụ bụ na adịma run charity organization. Bema bro ebe mmadụ na-edebe isi eje trial. Bem bụ ebe ndị work gola work already. Ọ bụ na ịma nkwụ ụgwọ no for now. No house for you. So ị ga-esi be m izuzupụ. Abụrụ ihe aka m bịala ime. High chief Uduakommili nye m ụlọ. 17 years old footballer sara ngini nwere olileanya. Ejiri olileanya parod ala ụlọ. Abụrụ olileanya ka nji welu na. Eje m gwuo ego material cham nye ha. Kpọọ laborers, kpọọ contractor, abụrụ olileanya ka nji welu ya. Already made ka anyị na-achọ. 17 years old footballer, adị m achụ ya achụ. Ajọ sọ isi be m pụọ biko. Ọ dịrọ mma si be m pụọ. 17 year old footballer achọrọ gị. Ọkwa nọ na nwa amụkalịsị mkpọmkpọ nọ n'ụwa. Onye abụrụ mkpọmkpọ. All of us when many can agba bọọlụ go E29 hotel na E29 hospital. Wọ́n ṣe lọ́kàn àbọ̀ náà. Every come we on the sign go. Na mi ọ̀nà ma wọ pọmpọ. Ka club sign kwa ge ma na ọbụrụ High chief Uduakommili. Ọ̀nà m ke m ni na chara ya pọmpọ. Ifuru ka ọ dị. Gba isi akwara. 17 years old footballer. Ka m na-agwakwa ihe na-agwa gị. Go the picture na-esekwa ihe n'aka. Na mi na-esekwa picture n'aka. Okay, gabugori. Nene, etemena platform anyị ọ na-apịa. Ọ na-abịa. Okay, landlord. Good afternoon. Ọ foto nke mgbe ị na-emere benz. Ke ha na-ekwu na platform. Dị na ya. Biko mmiri a na-aza agba na building anyị njekwa na tap ka mgbata mmiri ọ bụ na ọ na-akwa akwa. Wesika mbe mee ka mmanụ. Madam jee kpọọ dị ọ dị ka nyere ụlọ. Landlord, ka ebutezila okwu madam ebe anụma. Nwere ihe gbasara mụ na ya na. Ọmụ ka ị na-akpọ madam. Ị na-agwa na mmiri adịghị agba eyi gị pumping machine. Ana m agba mmiri. Eyi gị sumo. Go and call your husband, not your husband ka nyere ụlọ. Madam je kpọọ your husband. Call little come born na ani nwa gbala na this compound. Go and call your husband. Ka ebutezi madam n'okwu nwa. Ka example of my love ka na anu ya. Onye ya nwa ọ mụ na anu ya, ọ my wife ka ọ mụ man of the house. Already you na kwụ ụgwọ ụlọ. Kpọọ your husband na ụlọ.
Honey, can you name me? I know me inside. Now I know your voice. What's going on? Kwa landlord o. Abem gbe na mmiri anaza agba na tap. Okowo onu. Over madam. No. Oga landlord dan lokwan o. Because anyway, sir, for some hours, Millie had was in our building, and my husband Takita local but I'm from looking at it, all they can mirror the Oga you fool come na ine nya kan na go onye begi nya gwa na mmiri adi agba na ma pumping machine o just na mmiri adi agba. With all due respect, Oga landlord, I go see you open it I will take it, but calling my husband madam is what I will not take. Man, take care. This is my lovely husband. He married me. Oga mechiono na na-ekwu okwu ihe na agwa gị bụ na sumo maybe onwe wetala ego mụ na nwe m kụrụ akụ gba agba. This man ma ka ise agwa m okwu na this compound o ma kwe take care likely with you and your wife ihu na-eme na this compound. Okay na madam. Ebubu gịnị nwaanyị azụọ n'ike na ụnụ onye wetara ego ejide sumo. So from today ma gị nwa ma nwunye gị 1 bucket of water onye meter up oje compound ọzọ gbata mmiri. Oga anyị we landlord you na-ekwu this thing the crystal clear. Why your wife na mmiri ara agba? Simple and short. All wife no for ebe na complain. All dị kwụrụ ụgwọ ụlọ. Excuse me. Onye na-akwụ m ụgwọ ụlọ ka m mara. Yeah, okay. I will take everything. Ekuleba, ma if you go with you no kwu gbasara family. A na-ekwu okwu gbasara compound a na-ekwu. As what? Oga anyị sọrọ maka o. Mmachi m fọrọ n'ụlọ gị na your wife. Nche really na nke this man na person na the young man nkịtị. Dekwo no obi emu dem na-ekwu okwu. Mba akpata ego, ibule ego mma akpata ego ka m gbọtụwala isi. Ihe akpata ego na nka, ịkpata basị n'oge. Ifro ka isi sego capital M na young age. Ọzụkwa na the lady bụ mkpụrụ obi. Mkpụrụ obi ya ka ụlọ arụ ụtụtụ. Onye mmiri gwa ya pụọ outside the compound ya gbata mmiri. Ọ dọrọ mgbe you pack out from my compound. Ọ bụrụ sọsọ m nwere luxurious apartment. Mmiri. Ana m agba mmiri.